Ndewonu ndị m hụrụ n'anya. Kedu ka anyị mere? Mama na papa kwanụ? Eji m n'aka na onye ọbụla nọ n'udo. Ọ ka bụ m, enyi gị Ebube na Igbo dị ụtọ. Taa, ana m ewetara unu akụkọ ihe kpatara egbe ji egbu ọkụkọ. Ihe kpatara egbe ji egbu ọkụkọ. Gee ntị nke ọma ka ịmụta ihe na ya. Ọtụtụ mgbe gara aga, egbe na ọkụkọ bụ ezigbo enyi. Ha na-emekọ ihe ọnụ. Ọkụkọ adịghị gara gara, mana egbe dị gara gara nke ọma. Ọ na-akpata nri. Ọ na-efegharị ebe dị iche iche ma chọta nri. Mgbe ọbụla o wetara nri, ọ na-abịa ya na ọkụkọ ekee ya nhatanha. Ọ dịghị asị n'ihi na ọ bụ ya kpatara nri ahụ na nke ya ga-aka nnukwu. Kama ọ na-eme ka obi dị enyi ya ọkụkọ mma mgbe ọbụla. Ọ na-ekpuchitakwa ọkụkọ pụọ n'ihe ọjọọ dị iche iche. Ọ na-ekpuchitakwa anụmanụ ndị ọzọ, n'ihi na ọ na-anọ n'elu hụ ihe ọjọọ ahụ nke na-abịa, wezụga ya ka ọ ghara imetụ ha. Ka nke a na-aga n'iru, anụmanụ ndị ọzọ malitere ite egbe n'ihi na ọ na-echekwaba ha pụọ n'ihe ọjọọ. Nke a mere ka ọkụkọ nwee obi ọjọọ n'ebe egbe nọ. Ọ na-asị, anụmanụ ndị ọzọ anaghị eto m, ha na-eto naanị egbe. Gịnị kpatara nke ahụ? Ọ bụ na ọ ka m wee maa mma ka ọ bụ gịnị? Ka nke a na-aga n'iru, ha na-abụ ka na-emekwa dịka enyi, n'ihi na egbe achọpụtaghị na ọkụkọ enwewego obi ọjọọ n'ebe ọ nọ. Egbe na-aga n'iru iweta nri ọ kpatara ka ha kee. Otu ụbọchị, mgbe egbe bịara na be ọkụkọ, ha malitere ịkpa nkata. Mgbe ha na-akpa nkata, ọdịnihu ha, ihe ha gabigaworo na ka ha ga-esi mee n'ọdịnihu. Ọkụkọ sịrị egbe, amalitego m iyi akwa. Egbe nwere obi ọṅụ n'ihi nke ahụ. Ọ sịkwara ya, otu ihe ahụ ka m bịara izi gị, amalitego m iyi akwa. Ọkụkọ chịrị ọchị, mana ọchị ahụ esiteghị ya n'obi, n'ihi na ọ na-ajụ onwe ya, ọ bụ ihe ọbụla m malitere ime, egbe amalite? Gịnị mere ọ ga-eji malite iyi akwa ugbu a ma onwe m malitegoro iyi akwa? Mana o meghị ka egbe chọpụta na iwe na-ewe ya. Ọ chịrị ọchị naanị na egbugbere ọnụ, mana egbe nwere obi ọṅụ na ihe niile. Ha gara n'iru na-ebikwa n'udo na ịhụnanya. Ọkụkọ yiri akwa iri, egbe gara n'iru yikwa akwa iri. Mgbe ha mekọtara wee zụọ ụmụ, ọkụkọ chọpụtara na ụmụ egbe ka nke ya maa mma. Nke a mere ka iwe ya too ogologo. Iwe jupụtara ya obi. Ọ na-asị, na mbụ egbe malitere iyi akwa mgbe m malitere iyi akwa. Ugbu a ụmụ ya ka nke m maa mma. M ga-eme ya ihe ọjọọ. M ga-achọtarịrị otu ihe ọjọọ m ga-eme egbe. Agaghị m ekweta na nke a. Mana egbe gara n'iru ịkpata nri ma nye ọkụkọ ka o wee zụlite ụmụ ya. Ọ maghị na ọkụkọ na-echere ya ihe ọjọọ n'obi. Otu ụbọchị, ọkụkọ nọdụrụ na-elele egbe n'ihi na o chetala ihe ọjọọ ga-eme egbe. Mgbe ọ na-elele egbe, egbe pụrụ ka ọ kpatara ụmụ ya nri. Ọkụkọ wee jiri nwayọọ rigoro n'ụlọ egbe. Ọ bịara tinye otu ihe n'ime nri ụmụ egbe. Mgbe o tinyere ihe ahụ, o jikwara ọsọ si ebe ahụ pụọ laa n'ụlọ ya. Mana ọ mataghị na mgbe ọ na-arịgo, n'otu nnụnụ ọkpa asịrị hụrụ ya. Nnụnụ ahụ na-asịkwa na mbụ
na ọ dịghị ihe ọjọọ pụrụ ime n'ihi na ọkụkọ na egbe bụ enyi. Mana mgbe egbe laghachitere azụ, ọ hụrụ na ụmụ ya niile arụ adịghịzi ha mma, na ha malitere inwe arụ ọkụ. Mgbe ọ ka na-ajụ gịnị mere, ha malitere ịnwụ n'otu n'otu ruo mgbe ha niile nwụsịrị. Egbe malitere ịkwa akwa. Ọ na-ajụ, onye ka m mejọrọ? Onye ka m mejọrọ? Onye ka m mejọrọ? Onye ka m mejọrọ? Mgbe ọkụkọ nụrụ ya, ọ gbara ọsọ bịa na be egbe jụọ ya, ezi enyi m, ọ gịnị mere? Anụrụ m akwa gị, kedu ihe ị na-ebere akwa? Egbe malitere ịgwa ya sị, agara m ịkpatara ụmụ m nri, mana ugbu a ha niile anwụọla, amataghị m ihe mere. Ọkụkọ malitere ịkwa akwa. Onye mere ihe ọjọọ a? Onye mere ihe ọjọọ a? Ụmụaka na-amaghị ihe, ụmụ na-amaghị ihe, onye mere ha ihe a? Mgbe ọ na-eme nke a, ọ na-eme ya ka enyi ya ghara ịma na ọ bụ ya mere ihe ọjọọ ahụ. Mana oge nnụnụ ọkpa asịrị ahụ nụrụ na ụmụ egbe niile anwụọla, mgbe ahụ ka o chetara na ọ hụkwara ọkụkọ mgbe o si n'ụlọ egbe pụta n'ụbọchị dị otu a. Ọ gara n'ụlọ egbe kọọrọ ya ihe niile ọ hụrụ, oge ọ hụrụ ya nakwa ihe mere. Nke a mere ka obi egbe jọọ njọ nke ukwuu n'ebe ọkụkọ nọ. Malite n'ụbọchị ahụ, egbe sịrị na ya ga-emerịrị ọkụkọ ihe ọ ga-abụ mgbe ọbụla arụ ga na-afụ ya ụfụ. Ebe ọbụla egbe hụrụ ọkụkọ, ọ na-eji nwayọọ buru ọkụkọ ahụ. Ọ malitere ibu ụmụ ọkụkọ otu otu. Malite n'ụbọchị ahụ ruo taa, egbe ka na-ebu ọkụkọ n'ihi ihe ọjọọ ahụ ọkụkọ mere ya na mgbe gara aga. Akụkọ a na-akụziri anyị ka anyị bụrụ ụmụaka ga-ezere ihe ọjọọ n'ebe ndị enyi anyị nọ nakwa ndị ọzọ. Ọ bụghị naanị ndị enyi anyị ka anyị ga na-emere ihe ọma, kama anyị ga na-emere ya mmadụ niile, ka anyị niile biri n'udo na ịhụnanya. Dịka egbe si ebu ọkụkọ n'ihi ihe ọjọọ ọkụkọ mere ya n'oge gara aga, ka anyị ghara inwe ihe ọjọọ anyị ga-emeso mmadụ, n'ihi na otu ụzọ ma ọ bụ nke ọzọ, ihe ọjọọ ahụ na-ahụta ohere na ụzọ ịlaghachikwute anyị. Gaa n'iru sonyere m n'Igbe dị ụtọ. Ọ ka bụ m, enyi gị Ebube. Ndewo.